asị m ka nchuke n'ọnwụ ụwa enwere onye ya na Mbaka na conference meeting ọ nọ na conference call ọ na-ekpesara ya na ya na Ebuka na-eso okwu. Enwere onye ya na Ebuka Obi nọ na conference meeting ọ na-complain na ya na Mbaka na-eso okwu. Mbaka apụtago were ma gesi mụ na Ebuka Obi na-eso okwu bụ nwa m nwoke. Ebuka Obi ọgọ ma gesi mụ na Mbaka na-eso okwu nna m ukwu. I don't see the reason why people get in a cause problem here and there. They got a group of Adoration ministry, they got a group of Zion ministry, they got a group of Adoration ministry, they got or another group of Zion ministry, they got all this ministry, left and the right. This or church, a place of gathering, left and the right. God does not recognize all these things. Anyone here can exist. Anyone can can exist. Pentecostal assembly, winners or anyone can exist. Your soul. Ihe bụ chọọchị wu your soul mkpụrụ obi gị. Ihe ndị igwe data wu ndụ ị na-ebi. Ihe ndị igwe data wu iwu o nyere gị na-edebe mpe ọyọ data. Enweghị reverend, enweghị bishop, enweghị pope, enweghị pastor, enweghị prophetess, enweghị prophet, enweghị evangelist, enweghị brother, enweghị sister. Ihe ndị igwe dị concern wu your heart. Obi gị. Ka isi wee rụọ ọrụ ya ngara gị. Iji mkpụrụ obi gị wee mee, iji mkpụrụ obi gị wee na-ekwo ekworo na-azụ ego onyinye, iji mkpụrụ obi gị na-azụ members ka ị na-achọta mkpụrụ obi ka members ka ị na-azụ ndị gị na-atụrụ gị ego, ndị gị na-emere gị fọdụzi ọhịa ị na-azụ, ka iji mkpụrụ obi gị na-akwari iko, iji mkpụrụ obi gị na-eme ka ogbo emere nzibịa, iji mkpụrụ obi gị eme shopi, iji mkpụrụ obi gị arụ yahoo, iji mkpụrụ obi gị agba ashawo, ka iji mkpụrụ obi gị eme kidnapping, ka iji mkpụrụ obi gị eme ọrịa eluigwe gị ọrịa eluigwe dị consign. Eluigwe amụọ na Ebuka Obi na as a prophet na eluigwe amụọ na prophet. Yes, eluigwe amụọ na onye amụma ihe eluigwe ma wụ gịnị ka iji ihe na-enye wee rụpụta ọrịa ọ ga-ajụ gị ụbọchị ya. Gịnị ka iji afọ m wee rụpụta ọrịa ọ ga-ajụ gị ụbọchị ya. All these people na paracetamol. Mbaka with original one, Ebuka Obi fake. Ebuka Obi original one, Mbaka fake. They are church in Mbaka Chukuno. Na church in Chukuno. They are Zion Mbaka Chukuno. Where you can see they are Adoration Mbaka Chukuno. Where you can see they are choosing Mbaka Chukuno. Where you can see they are assembly Mbaka Chukuno. Where you can see so many Chukuno. Oh Jesus Christ. Ijo, achọrọ m nwanne mmadụ. Ị ga-adapụta mkpụrụ obi gị. Mbaka asị na ya Ebuka Obi na-eso okwu. Ebuka Obi asị na Mbaka na-eso okwu. Ebuka Obi nwere right ije Igbo mee program 1 million times. Ebuka Obi nwere right ije na Adoration ministry na pulpit Mbaka si na m bụ achọrọ m ije mee program. Mbaka nwere ihe bụ eze Ebuka Obi achọrọ na asa mee program. The most important thing or members ka unu na-azọ ka mkpụrụ obi ka unu na-azọ. Ndị na-ajụ ya ahụ ndị amụma niile ndị pastor niile na-ajụ ajụjụ a. Ndị amụma niile iwu onye amụma iwu bishọp ihe ọrụ ọzọ ịbụrụ ọtọ ị na-ejere chukwu ozi azịrị ọ memba ka ị na-achọ ka ọ bụrụ na mkpụrụ obi ka ị na-achọ since that ị na-achọ mkpụrụ obi. The only thing that may pastor and work, bishop and work, father and work, no all members could not so members of one road. I get a well known talk about no. Mbaka boy I don't know what Mbaka Sina, let go in this room, but I don't know what them is ever in this room. All this broadcast, they told me, hey, Ijo.
Igbo bi Igbo ekene m unu Igbo ndị ọma njem ọnụ Igbo mụrụ nze m ọzọ. This video you will check it out. I want to call out all the bloggers in Igbo land. Igbo bloggers. Akwifi ya uneme. Odilo mma. I don't know somebody putalo gavo for picture of a Reverend Father Ejike Mbaka and the picture of Evangelist Ebuka Obi mgbe ọ sali akwụkwọ na Adoration ground. We were an again. We were one you because of gain. Now there is something that happened in Enugu, because I will not say that now because there is something between Reverend Father Ejike Mbaka and the Evangelist Ebuka Obi of recent. No. But all these things cannot drag Mbaka, cannot drag Evangelist Ebuka Obi. Ndi Igbo anyị, onye mere anyị this thing. Onye mere anyị this thing. Na-ajụ sometimes ọ na-abụ ntukwulana na-asị okwu ofu Chukwu ka anyị na-efe. Are we really Christians? I'm not perfect, oh. I'm not. But uwe mmadụ ga-eme ka tosi gị nke uwe ga-eme ka tesi ka ị na-azụ chee echiche. Ị na-oye vofta this picture no evo ka ị na vofta ka ị bụ n'obi akwa ya bụrụ ya kpọtụwa. That is ya kpọtụwa. Oya be ibu n'obi we vofta this picture. I remember that last 2 years, this issue between Reverend Father Ejike Mbaka and the Evangelist Ebuka Obi. Videos were coming out. Pictures were coming out. This particular picture again came out during that time. Can we learn how to be united? Can we learn how to live in peace and unity? Oyi ọjọọ na anyị nọrụ azụ ụmụ nwanne chịkọta ụwa anyị ọnụ fee Chukwu nna n'ime mmụọ na n'eziokwu. Live the life of Christian, live the life of Christ. Ana drag Ebuka Obi na drag ihe a nchakwa gị akwa maka Facebook money ka uri ilite ya. Mbaka wo today ilite ya uru mba. Evangelist Ebuka Obi wo today ilite ya uru mba. Ọ bụ na Mbaka wo today ihe a ncha Mbaka na-eme ndị ncha ọ na-akwụ ụgwọ ọrụ, ọ na-akwụ ụgwọ ọnwa, ma ndị orphanage ọ na-enye ego, ma hospitals ọ na-visit eje discharge ndị na-ewere ego ha ga-eji wee na hospital. Ị ga-alụ ya bụ ọrụ? Will you do it? Of course mba. Coming to Reverend Evangelist Ebuka Obi anozie. Ọ bụ na ikpote ụla tomorrow na-asị gị na Evangelist Ebuka Obi awụrụ, ike uru ị ga-elite ya ọrụ ọ na-alụ ga-arụ ya. That ndị security home man o meghe, will you put your own money to make sure that na the thing na run? Of course no. Ọ bụ na Ebuka Obi na Mbaka war today, ọ ga-adị ndụ n'enu ndị iche like ọ bụ na ị ga-adị 10 years ahead. Ha wụọ ha bụ anwụọ ị ga-anọrụ 20. Of course mba. Ọ ga-eme gị eju na akpa gị mba. I always preach, let's learn how to welcome our own, stay united. Maka na ịmanụ kata ụta anọ weta azịza, ukwu azịza wee ndị anyị na-akpọ ukwu azịza ịgbajie ya, ọ dịrọ possible. But if you anwa wepụta ofu mkpụrụ azịza n'ime ukwu azịza wee gbajie ya, ifu na ọ ga-agbaji. Ụta nka we be Christians kwesịrị ike dị ka ukwu azịza that no man, no woman will be able to penetrate. But no, all Christian be na fight over. To pastor she will be preach na altar today. Just make a comment. Bloggers a buria twist her upside down. We koye juruhon. Today I'm in the church today. I heard what Pastor Paul Eneche said, and I have witnessed the kind of thing the man made. Like today, imagine today, all Golundi road safety moto, Golundi fire service moto, but you will never see bloggers we making we brew this thing na gari. You will never see them. But just
during the time of this girl bia na dunamis, she will be a testimony all year. I know that testimony, that day, that video he made it 24 hours, bloggers a video go. That day, internet to you. I was expecting somebody to post it. Okay, can copy leba no. Let me use it and educate some people. You may go na nele moto. Ya buzi fire service moto. You may go na nele. Obulo today go bido mewia. Obulo today go bido mewia. Every Sunday, Doctor, Pastor Paul Leneche neke raw food to people that don't have. Jena market today. Drego na nele foodstuffs. Drego na nele bags of rice. Drego na nele tomatoes and groundnut oil. Then you will come back and sit down and rethink. Ngekwoku hospital every Sunday. Free checkup and all these things. It's all up. You need it on Sunday that you will not see it. But bloggers will not carry that one. Ndo tu JPA kama no kata sika ha bo this kind of news. Ebe na anog na ebe na agbamba. Ka ha na like ebupte. Mekwe n'olu n'owu na ebele ndị Igbo, mekwe n'olu na ebele na ndị Yoruba na ndị Hausa. Ifutu ngo ka ha pụta na agbo hog. Of course no, all ndị Igbo. Ayons ndị Igbo, akwokwala ndị Igbo, eme ndị Igbo. Ke a ga-eme unu mee unu nke ke ihe mere uwe ihe mere ndị Igbo mete ha mma. Tukwanụ n'ike ka internet jụọ oyi. Will your platform ne promote yoma? Will your platform ne educate our young people on what to do, on how to live life, on how to be able to live a Christian life and not all these things are named on social media. Not fight. We are the elderly ones. We should train. We should teach our younger ones on how to, as in yoga be teacher, when they grow up, they will not regret learning this thing from so person. Obali audu. That's in kanjo sibia kuya. Makana if you leave me, nga iye dim no kale. Mana kam benata. Just kam kuseba. Okwa num kolam non. Oye malansu ya so nikwe. Mobukwa nisi ne malansu so nke ginana. Ke mama gin manine eri maja gejua. Okwa num kolam non Igbo ndoma njem ọnụ. Echefukene ke subscribe or comment share ma on notification ge. Akambu wada Igbo Epic Blog. Ya gazelu mun.